Igbo nwe m ekene m unu ndị be anyị unu anọkwa ọfụma. Ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ jiri Igbo Amaka TV na-ewepụtara unu ozi a bụ nke metụtalụ ana Igbo anyị. Ndị be anyị mmadụ sendịrị m ihe onyonyo akịta nsị ka m kwute okwu ya tupu ntinye elu ya. Ebe akịta bụ n'otu obodo na Abia State. Onye unu fụkwanụ yi agbada na-atụnye aka enu atụda bụ onye Fulani. Ihe na-emekwa n'ebe a bụ na ndị nwe obodo na-asị ha ka achịrị nama fa pụọ na-agosikwanụ ha ihe ka nama ha si wee mebisie ife. Ha wee na-akọwalụ ndị nwe obodo na ha nwere right ịnọ ebe a na Abia State gọvanọ eweluga na wee nyefa and na fa nwere right ọ bụkwa sọsọ na-enyelu fa na kama na ha nwere right ịchị nama fa gaa ebe ọbụla fa chọrọ ịga na Abia State na-agwazifa na ọ bụrụ na nna mafa mebie ife si bịa kpọọ fa maka na enyego ha right ịchị na ma ha wee gaa ebe ọbụla. Ha na-emekwa ka ndị nwe obodo a nọrọ malụ na ha agaghachi na ma ha gaa Imo State ma ọ bụrụ na enyeghị ha right, ha agaghachi gaa Anambra ma ọ bụrụ na enyeghị ha right, but for this particular Abia State enyego ha right ịchị na ma wee gaa ebe ọbụla ha chọrọ ịga. Ha wee na-ajụkwa ndị nwe obodo a sị ha kedu ka ọ ga-adị fa na mmadụ ha mụrụ nwa mmadụ wee bịa na-eti nwa fife, kedu ka ọ ga-adị ha n'otu a ka o si adị ha nwa bụ ndị Fulani na ha ga-achị nama wee bịa esi ha pụọ. Nya bụ na ntụ na agụba ọnụ kịta agụnye mmadụ agụnye nama Chineke ọkwa okwu nwa agbọghọbịa anụnwa ndị Fulani gbujasịrị tụsasịa parts ya ebe ọbụla aka kpụ ya n'ọnụ. Nya ka emi gọvanọ ọbụla nọ n'ala Igbo amaghọ ma ntị chili ha amaghọ ma ụzọ ka ha na ha afụ ga-ewele anụ ọbụla n'ala Igbo wee nye ndị Fulani. Ndị anụnwa dị oke njọ unu maka ha si eme oluzie otu ụbọchị eje ha jeje wakpo ndị kọmuniti anụnwa chifozi iteta ụlọ a na-etisi ọsọ mkpu egbukwa enefa emekwa enefa nke a mana anyị nabatalụ fa unu nwere ana wee nyefa ọ bụrụ na unu nyelife ana unu nyekwa ohi ikike ịga ebe ọbụla ha chọrọ ịga ka unu fụkwa ka ndị a si wee dị njọ na ọkwa ha bata n'ubi mmadụ ọ bụkwa na ha ga-abịa kpọlụ nna ma ata akwụkwọ akpụ gị taa ụgụ inwelu n'ubi gị nọọ ndị a jekwa ha ejeje fopụta ihe ịkọlụ n'ana. Ndị na-achị nna ma jee ha eje fopụta ihe ndị nke ịkọlụ dị n'ime a na otu akpụ dị eje ha ejeje bụọ akpụ gị ha bụọ akpụ gị ahụ ewelufia nye nna ma fa ka ọ taa. Ọ kwadoro ọhịa juru ugwu Awụsa ọhịa ndị Boko nọ na ya wee na-eme nke fa na-eme ọkwa ọhịa ka ọ bụrụ ahịhịa ka nnama na-ata. Ọ ka bụkwa n'izuụka gara aga ka ọ dị na mbido izuụka anụnwa ka m fụrụ ụmụ nwaanyị Abia Steeti ka ha na-eme ngagharị iwe. Ha si n'oge anọ lockdown ka ndị Fulani chi nnamafa wee gaa n'ubi ha wee gaga mebisie ife. Nya bụ na oge a na-enezi anya owuwe ihe ubi ka ndị mmadụ jee n'ubi jee wepụta ihe dị n'ubi ha oluzie oge a ọ bụzie na onwe ife dịnụ. Ndị mmadụ nọrọ n'agụụ n'obodo bụ Naijiria na-enwere ihe dịka gọọment asistant, onwe ihe dịka gọọmenti na-enyelu mmadụ aka, onweghị any help be it in school, be it medically, anything help from government people na-enweta absolutely nothing. Then ihe ndị mmadụ jikwa aka ha wee na-ata afụfụ emela onwe fa this same government a na-emekwa ife ga-emekwa ka ndị anụnwa na-ada ụbịam n'enu nke fa na-anọ na-ewetelu ndị mmadụ afụfụ n'enu afụfụ nke fa na-anọ. Unu afụgo n'ife emelu na kemgbe ndị asị na ndị Fulani na smuggle in na-abata na East na onweghị onye n'ime fa kwuru okwu maka na ndị anụnwa na-egobigo fa sọọsọ fa ma ife dị ha n'obi n'ala Igbo. Ọ ga-abụ na ife niile na ndị Fulani na-eme ka a ga-ewele ana wee nyefa. Ọ bụrụ na gọvanọ Abia Steeti afụka ha n'anya ọ kpọrọ ndị Fulani ọjije nyefe ama nna ya ama m na nna ya nwere ama nna ya nwere ụlọ nna ya nwere ana ọ kpọrọfe ọjije nyefe ebe a kedu ka ị ga-esi wee welu ndị Fulani debefanye ka ha na obodo bịbịa si tọba echi niile kịta anụnwa ihe ọzọ ị ga-anụ bụ na egbuo ndị mmadụ ọ na-asị egbuo nna ma sisi bịa gwa ha
mana unu chele nna m unu wee bata n'ọlụ mmadụ dịrị ata ife unu agwaghị onye nwe ana unu agwaghị onye kọrọ ọlụ ka anyị na-eche ekikwe na ihe eche eki o ndị niile ọnụ lụrụ n'okwu na ana Igbo ka unu tinye ọnụ n'ihe anụnwa ndị Igbo gọvanọ ọ bụrụ na unu agaghị eme ihe gbasara interest ndị Igbo unu arapụ anyị aka unu etinyezina anyị n'afụfụ n'enu afụfụ nke anyị nọgo n'ime ya na this 21st century ka a na-akọ akụkọ ịchị nnama agagharị ọkwa ndị a na-abịa dịli obodo oyibo ha nwechara ụmụ ha bi obodo oyibo ụfọdụ n'ime ha bụkwanụ ndị bichagolo obodo oyibo tupu ha anata wee were otu position na Nigeria wee na-achị ọ bụdụla otu a ka esi eme na civilized world that na they cannot even find a place ị na-achị nnama ije na-egbutalụ nnama gị ahịhịa nọ mgbe ọbụla na-akọ akụkọ ka nnama na-esi emebi ife ndị be anyị ka m kwụsị n'ebe a na vidiyo a na-eme m obi ọjọọ mgbakwanụ ka emesịa I see women, I see somebody, they didn't defend me. They're not supposed to go for comments on somebody for me. Like in this area, Okoko Etem, if they say when a boy they thief, you go happy? No. Every day they say boy don't thief, boy don't thief. You don't go happy, you go do meeting, find which person is thief here. Because make it open one wahala. That's what this thing depends on. The question I want to ask you now. Like what we talk for that meeting with the local government chairman last year. You know where we centralize our matter this year. We're gonna leave Ogoko. I'm going to leave. I can go other places. What do you have to do that? Now the question I want to ask you. You know need to leave here. Don't say after you I go I like for you. I want if they spoil something you call me. If they spoil something, see now this one now. If they spoil something, call me. Okay, no verse. So you say talk. You go talk. I use myself come to see you people. We understand the same. If we say here, we go on Abia. Eh? We get right to there everywhere. But we don't get right to support somebody even small cassava like this. We don't get right. But we get right to there everywhere for Abia. If you're entire boy now, I don't get power. Anywhere I don't get power. Imo I don't get power. Akwa Ibom I don't get power. But this Abia, then kill me Abia. Anything why they go. I've been a governor give you authority to I've been a governor give authority. No, governor no. why don't they go governor place? When make I tell you. Chairman where we get from Yeti Ala Chairman na CP. Na him be our guy if we do meeting. Officers men. Then carry us we dey 5. Captain Hour or 5. No match the cassava this thing, no be you. And me. Now here where they do everything. If something call when you call meeting, we Papa. I don't understand. But if you are saying now, make all the run live here. Make it a not for farm. Then this area, you're not supposed to now enter here. You know, say what to bring that problem now because of spoiling that farm. How am I go come for person's house for backyard? But your guys say they supposed to come here. Why would you people come here? That was the comment. He said, what did they call here? Okoko. If you say Okoko, not be only here now. The whole bush now, Okoko. No, be so. Now for person house, here is not bush now. See houses. Listen, I'm listening. what we they do? We actually we don't come here to call the people, give them the money. We know how to talk to them. They not be say enter somebody compound like this. No, like up here. All now Okoko now. The rear up. Why you make the enter pretty compound? Did you hear me, ba? Na person compound na enter so. Na person compound. Eh? That means we are not safe here. If you people are coming to our backyard, this is backyard. It's not, this place is not bush. This is somebody's house, somebody's compound. You will come, use your hand, pull the whole cassava out for Nama to eat. Eh? That's nowhere. The night. Why should they be coming here by night? The meeting where we do, we say make it know the Kadama here in the night. In the night. You know go see. Farm there, farm no day, you know go see. You know go see. Na grass. If in the afternoon you see here, you know go enter here. Say grass where I see here. If I the real Nama here, I go carry Nama reach only this grass. I go back. We get security here. We get where I dare Simon. The food should have said animal. That where I dare Simon. I follow Nama. I know how to real Nama. I know one problem with the people. But even now, I go try by best by grace of God. Let's hear I beg, if you know what you go do am. I don't want make I disturb you.
or to cause problem within between the Ghana people and this community. I know We don't that. want need that. You know, say now here they are home. I just say thank you people. But anything where when I say make when I not the best, make when I be calling me, I happy. This call where you call me, I'm very happy. But I use myself come here. But now we go try this man where I talk. I need we call meeting. Any day where is they make we call meeting. I invite the people where the real number here. We sit down, I tell them. You say anything wait, you say anything where we see Oga, you say anything where we see, make we know the verse. Make we call you. Okay, that is what you said. Okay, say how they call me, make it no verse. Now I said them make it know the verse, make it them they call me. Not besides say you see bad thing. Are you people going you like call me? put this cassava back to the shape? Madam, is it possible now? Is it possible? I know one make you cry. Me where you see me, I get mama like you. I know one make you cry. Any person where he marry, get children. If you see somebody that build children, you not go happy. We are the same. See bush, see houses. They leave bush, come house. We go one day. This is not good though. We don't be stupid people. Thank God you understand? Here. This is not good at all though. We don't want to take a lot into our hands. That's why we came to, I was the person that wrote the petition. Then I sent my brother. They went, I had a meeting. I know. So I am almost seconding the essays in this community. And whatever, now me call DPO. Say make him call you people. Come and see what they did. My personal farm, I have to say make I not talk last year. But if I tell you to make me to starve, okay. How can if we send let me tell you, okay. If we send our security to do something that is not supposed to be done, they say now we cause the problem. It's true. If you kill one llama now, you two will come. It's true. But if they damage our farm, you will not come. Okay. But thank God you're here. Sorry, make I tell you something. Make it obvious. Make you understand yourself. This is a very junction. You know how where your people fire somebody come on the eye too. You know that for a very junction. Yes. Your people fire them come on the eye on. You don't say now.